and actually just talk afia in now after 5 kids. Niamolu die ubunese na die jikwa ego na die na-eme ọfụma na ya nwa na onwekwula ife a na-alụ ịghọta na mana ọ ma mgbalanya na die ọ sị m nne ya wee nọgide wee nebe onwe anya neketa onwe anya wee si die na ya chọrọ ije metokin na ya chọrọ ije talk afia ịghọta na after 5 kids. So die wee sị na ya ama mmie na hapụ afia like that na o nwere onye ọ na-emeli ya na ọnyịnya nwa ka ọ na-emeli ya besides na enwere ego ya ga-akwụ iji wee jee n'afia anya je emebe exercise. Ọ sị m nne na-emeke exercise for long time. You know, it's not like na dear man taking care of this, not just enough. So dear wee jụ ya wee sị ama ego na-ese na nsogbu adọrọ ya gba nkịtị na-emekwa exercise after 2 years that she was saving money for this particular thing. You know, na esevutego enough ya ga-eji wee mee this thing. Ya wee chekwukwelu die wee sị ya chọrọ ije talk afia die sị ya na-ekwugo n'ọma mmie kedu onye ọ na-emeli ọ pụzi aka ụmụ okorobịa wee chụbịa ka ọ bụzalụ na ọ mụrụ nwa kedu onye ọ na-emelu that guy kedu onye ọ na-elukulu that sick na ọnya nwa ka ọ na-elukulu na ya sị mba ya bugelibe afọ anwa n'afọ o ji wee mụ nwa ifụzi anya ka ọ gara ịma na ọ mụrụ nwa kedu ife omini na-emekwe na akụkọ na ajụlụ kpa aka na ntị na ọma mmie na o mee nye eme ma na ọ chọrọ si this marriage o jezie mara onye ọ na-emelu nya bụ afọ na-egekwa na akụkọ ọ sị m nne na ike gwụkwala ya na ike gwụrụ ọ sị bụ na this man na ife na-ewu ewu bụ na mgbe ya mitụlụ this man na pọnkụ ka ọ na-akpụ na di ekwụsị ya pọnkụ ịta ife ọ na-amasọ mma na pọnkụ ọ na-akpụ so n'ife ya ji wee nụbịa na after few years ife nụrụ di na nwunye this man jekwacha isi mala ya wee yue n'elu ya na yue n'etiti na abọsị ya na-akpụkene this pọnkụ no so na one of the thing ya ji wee kwalụ gị ọjụ si dị a chọrọ na-eme okpochesie isi mala yie ife ọzọ ya ha na-edi ihe a ya n'elu ya na ọjụ si na ihe dị apa ka a ga-eme na-arụ ya na ya na-akpụ isi afọ na-arụ ya ka a na-akpụ na ọ bụrụ arụ nyanwa ka a na-akpụ si this man kwachasịa isi na ọ ka na-ewu iwo luo taa and na ọ ka na-akpụ mala luo taa ya wee sị ka ya ma afọ si na ọma mme wanyị na ya gwara ya anya akpụ na mala ọjụ na-akpụ mala o wee luo kịta anụnwa wee gwabịa nke ya ga-eme na nke ya ama mme nye agbakọsịgo ego ya ga-eji wee jee mie na anyị na nwanne ya nwaanyị ekwusigo sef na ya chọọ ka ya kpọrọ nwanne ya nwaanyị ajeme ya njesie nata ọsị na fada anọzifa agbasa onye ọbụla ejebela onwe onye jụọ nya nya sị ya na ya mụọli ụmụ na-ese afịa wee nupụte ya wee na-asị ka ya take care of herself ọdụba jealous ndị mmadụ eme na-enye anya ọ da consider dị no confidence na ya chọrọ ifilikwe young beautiful etunya duo wee nụbịa n'ife na consider bụ ụmụ nwoke ga-afịa onye ọbụla na-achọ maid ọ ga-anụ this lady sị m that ya na-alụ ọlụ that she can live alone na ife achọ bụ ka di ewere ọnụ ya na-agwa ndị mmadụ na ife gbasara marriage fa bụ na ya chọrọ ime talking or whatever just to ka wee look good for him or sị mba arụ ya ka a ji eme mana kedu ife bụ uche gị ọ dị oke nwoke si nwaanyị na ọ ma ndozi arụ ya maka na ọ chọrọ ka ọ ghara ilook good for other men ya bugedibe afọ na this man na ife na-ewu ewu bụ ọsọ ọbụla ya yi elu kịta trouser ma skirt ọ bụ na eyire gedo ọ na-asị ya ka ezi afọ ebe niile biko o nwerezi ife unu ji ejikọnata afọ nke o nwerezi ife unu ji ejikọnata afọ nke ife ka ọ ghara agwụ ya what is that like I don't know what you want. What do you want? What do you actually want? Do you want to just punish this woman? Do you know what it takes to wear that thing? Do you know what it takes to come on, Brad? Do you know what it takes to wear it? The strength, the pains, each and I need to happy. We are not suffering and smiling. We manage. Not that is what we want. Nya ready to go. Nya musigoli umaka. Nya deserve to be happy. Nya deserve to feel good. Nya na anudi. Nya wesi ki akwali fende mwadilo. Obologe igeje mie. Na eke wukwa. Ebo budo ebe nejabo. How about your health? If I want a model healthy, I will not healthy enough that I want any side effect, whatever it is in future, then your decision. I book one no one. You have to go more. Whenever one age may enough research. The show if I brief game effect in future. Yeah, that I'm making one no marker. Mana igwagezoku. May drum. We right in some places so, but I brought on this one because I brought it to a kid where be.
ọnụrọ gị ka ọ kwapụta gị afọ ka ibugeribe ịghọta ebe na ọbụ kịta na ọ na-asị gị mba na ọ dọrọ healthy in future nke nwa wụ consider mana nke na ọ gị bugeribe afọ maka na ọ na-anụ gị kedu ndị chọọ ka ọfụ gị ebe afọ bụ ebe na-ewo m iwu. You don't say that. Eziokwu na ị na-anụ ya na ị nwere decision to make ịghọta na but still arịa bụ arịa mmadụ kwesịrị onye onwe anyị ọdụ happy onye onwe anyị feel good ọ mụsịgolo gị nwa it's not like na ọ ka na-amụlụ gị nwa and she want to feel the same way o feel mgbe ị bịa anọ bịa it's not a bad thing. Arịa tago n'ife a bụ ife unu ji bring ụmụ nwaanyị down wasị ga common punk ga-abụ ịkpụọ this month next month isi elute ka ọ sị gị hapụrụ ya ya ejosi na ịma hapụrụ ya common something that you can do within a month ejosi na ịma hapụrụ ya maka na ịbụ chukwu mana ọ bịazịa na nke ya is still your decision your decision her own is still your decision. Abụrụ m ife bụ na marriage abụrụzi 1+1 equals to 1 jụọ ọchịcha jụọ ọgịga ọ bụ na ọjụ na ịma mme tọkị eyizikwana gị dị obula afọ bugeribe that if you can do that but me I don't think na nwoke fọ mụ n'anya ga-edeny m that if I actually want to do it. Oh yes ọ bụ na health wise and I will understand ma ọkwa nọ maka all this trash ọ na-akọ na I don't know. Manu na-eji n'ife nkwụ wee chọọchị ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.